Igbo daily use negative sentences. Igbo daily use negative sentences. Anaghị m ehi ụra. Anaghị m ehi ụra. I am not sleeping. Anaghị m asa ahụ ugbu a. Anaghị m asa ahụ ugbu a. I am not having my bath now. Adịghị m njikere. Adịghị m njikere. I am not ready. Anaghị m asa eze m. Anaghị m asa eze m. I am not brushing my teeth. Ahụ adịghị m mma. Ahụ adịghị m mma. I'm not feeling well. Agaghị m eficha ụlọ taa. Agaghị m eficha ụlọ taa. I will not clean the house today. Anaghị m asa efere ugbu a. Anaghị m asa efere ugbu a. I am not washing the dishes right now. Anaghị m asazi akwa ugbu a. Anaghị m asazi akwa ugbu a. I am not making the bed now. Anọghị m n'ezi. Anọghị m n'ezi. Anọghị m n'ezi. I am not outside. Anaghị m eche echiche. Anaghị m eche echiche. I am not thinking. Agaghị m ekwu okwu ọzọ. Agaghị m ekwu okwu ọzọ. I won't speak again. Agaghị m ahazi ọba akwa. Agaghị m ahazi ọba akwa. I will not organize the wardrobe. Agaghị m esi nri ọzọ. Agaghị m esi nri ọzọ. I am not cooking again. Anaghị m eficha ụgbọala. Anaghị m eficha ụgbọala. I am not cleaning the car. Agaghị m aga akwụkwọ taa. Agaghị m aga akwụkwọ taa. I'm not going to school today. Agaghị m aga ọrụ echi. Agaghị m aga ọrụ echi. I won't go to work tomorrow. Iri nri anaghị amasị ya. Iri nri anaghị amasị ya. She doesn't like eating. Ọ naghị achị ọchị mgbe niile. Ọ naghị achị ọchị mgbe niile. She doesn't laugh always. Ahụ adịghị m mma. Ahụ adịghị m mma. I'm not feeling well. Agaghị m eficha tebụl ahụ. Agaghị m eficha tebụl ahụ. I will not clean that table. Enweghị m ike ịrụ ọrụ ụlọ m. Enweghị m ike ịrụ ọrụ ụlọ m. I will not do my homework. Agaghị m ahụ onye ọbụla.
Agaghị m ahụ onye ọbụla. I won't meet anyone. Agaghị m akwụ ụgwọ naanị m. Agaghị m akwụ ụgwọ naanị m. I won't pay the bill alone. Agaghị m eme njem n'izu a. Agaghị m eme njem n'izu a. I won't travel this week. Agaghị m azụ oke ọbụla ugbu a. Agaghị m azụ oke ọbụla ugbu a. I will not answer any call now. Enweghị m ike ịga nzukọ ahụ. Enweghị m ike ịga nzukọ ahụ. I can't attend that meeting. Enweghị m mkpali. Enweghị m mkpali. I am not motivated. Enweghị m ike ịga ahịa taa. Enweghị m ike ịga ahịa taa. I can't go to the market today. Ọ naghị eme ngwa ngwa. Ọ naghị eme ngwa ngwa. He is not fast. Anaghị m echegbu onwe m. Anaghị m echegbu onwe m. I am not worried. Ọ naghị ewe iwe. Ọ naghị ewe iwe. He is not angry. Agaghị m ewe ezumike ọzọ. Agaghị m ewe ezumike ọzọ. I will not take any break again. Ha agaghị ekiri ihe onyonyo taa. Ha agaghị ekiri ihe onyonyo taa. They can't watch TV today. Enweghị m ike ịpụ n'abalị a. Enweghị m ike ịpụ n'abalị a. I can't go out this night. Anyị agaghị eleta onye ọzọ. Anyị agaghị eleta onye ọzọ. We aren't visiting anyone again. Anaghị m edozi nsogbu ahụ ugbu a. Anaghị m edozi nsogbu ahụ ugbu a. I'm not dealing with that problem now. Ha ahụghị ya. Ha ahụghị ya. They did not see it. Ha erighị nri. Ha erighị nri. They did not eat. Ha ehighị ụra. Ha ehighị ụra. They did not sleep. Thank you for watching. If you have any question, please put it down on the comment section. Please like this video and subscribe to Igbo Lingo Academy. God bless you. Bye.